iyi ụwa ọ bụrụ na a na-ekwu ihe gbasatara iyi ụwa ọtụtụ ụmụnne anyị anaghị aghọta ya bụ ihe ngị nwa na-egere m ntị amarọ na ịma ihe bụ iyi ụwa bụ nkwa mmadụ kwere onwe ya n'ụwa mbụ ọ bịara o kpebie na ọ bịakwa ụwa ọzọ na ya nwa na ihe dị otu a na ihe dị otu a ya bụ ihe ama mbata na be ya maọbụ na anya nwa ama mme ya bụ ihe iji wee kọwa okwu ọfụma onye ka ọ ga-abụ ife ọtụtụ ndị mmadụ ha torue maa mma enye ha afụ onye si akpọbarụ maọbụ elebele ọtụtụ ụmụnne anyị nụkwa na-adị ha ama mụta nwa na be dị ihe iyi ụwa na-eme ọtụtụ ndị mmadụ echeta ebebe ọ na-eme nwoke ọ na-eme nwaanyị ụfọdụ enwere ike ọ bụrụ na ụwa ha mbụ na ha kwuru si na ha ama mgba moto ụfọdụ asị na ụwa ha mbụ na ha ama nnu di ụfọdụ n'ụwa ha mbụ na ha ama mụta nwa ọnya bụ na ọ bụrụ na mmadụ ekwecha nkwa n'ụwa mbụ ọ bịazi ụwa nke a ịfụzi ihe ha ọ na-manifest physical life onye ka ọ ga-abụ afọ ụdị ihe dị otu a na-eduru onye ahụ ka o kwe ha kwe nkwa o kwere n'ụwa ya mbụ o mechaa ya bụ ihe enwe ike ịgara ya nke ọma ọ bụrụ na ị chọrọ ịmata ihe bụ iyi ụwa ọfụma ọ bụrụ na akọwa ya n'usoro ọdịnala o doo gị anya ndị nọ n'ụka na-arụ ọrụ nke mmụọ ga-akọwara gị ihe iyi ụwa dị real adult na ihe ịmarụ maka ya nwa maka na ọtụtụ ndị be anyị ị na-akọwara ha ọtụtụ ihe omimi fefirie na ị bịara ka ị bịa gịnị ka ị bịa chesiri crowd ihe nke mmụọ siri ike mana ọtụtụ ndị mmadụ ama nghọta ya bụ okwu a nwanne m ihe ịmarụ tọrọ gị nke ịma ịtọrọ ya maka na ụwa dị omimi anaghị amasị ụwa amasị ndewo ọ ga-ebe n'onu biko ọ nụrụ ka ara ibe ya aka mbụ nwanne gị bụ Maazị UC Igbo deme